Anambra International Passenger and Cargo Airport abụrụgo ebe a bara aha onye ama manye gbasatara ederede abụ na ihe ndị ọzọ n'Afrịka bụ ọkammụta Chinua Achebe. Ya bụ ọdụ ụgbọelu anọ ga na-azazi Chinua Achebe International Passenger and Cargo Airport Umueri. Onye nta aka ebe eji ike abana wetara anyị akụkọ. Gọvanọ Soludo bụ onye kwupụtara nke a oge emere mmemme iji wee cheta oge ọmụmụ nke Nigeria emere n'ogige Dr. Alex Ekwueme dị n'Awka. Gọvanọ Soludo kwuru na ibugharị ya bụ ebe ọdụ ụgbọelu aha bụ iji wee kwanyere nwa amadi Chinua Achebe ugwu dịka ọ na-eto ndị dị iche iche okwu ha dara ụda mere ka Nigeria bụrụ ejiamaatụ na mpaghara dị iche iche. Gọvanọ Soludo kwuru na icheta oge ọmụmụ Nigeria wepụtara nnọọ nnukwu ohere iji wee chemie echiche wee mara etu a ga-esi wee dozi obodo Nigeria. Ọ gara n'iru kọwaa na ọchịchị President Bola Tinubu bụ nke nwere ọtụtụ ihe iche aka mgba ebe ọ kpọrọ okwu ka enwee ndidi. N'okwu ya, okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti Anambra, Right Honorable Somtochukwu Udeze nwere nkwenye ya na ala Nigeria ga-aga n'iru na-eto, ebe ọ kọwara Gọvanọ Soludo dịka otu nwoke mara ihe ekwe na-akụ n'ihe gbasara ezi ndu. Chief Judge steeti Anambra Justice Ọnọchie Anyachebelu, ndị otu Executive Council, ndị isi ọrụ nchekwa na steeti a, ndị eze ọdịnala tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Na mbụ ka Gọvanọ Soludo nọ nnọọ wee nyochaa ịkwụ n'ahịrị nke ndị uwe ojii. Ya bụ mmemme bụ nke a nọzi na ya gbaa egwu pụrụ iche ma kwụkwa n'ahịrị site n'aka ụmụ akwụkwọ dị iche iche na steeti a. Ejike Abana maka akụkọ ụwa ABS.